ka m gwa gị gee ntị my Joe Gaddafi ọga mara onye mba bi ọga mụ a naked wire ade shock nna shock maka ndị mfere ebe anụ m ihu ji okwu ana ihu ji ma aka ụfọdụ si na m enwere ego njeri nni ya na nwa nka ọga mụ a naked wire with my Joe Gaddafi with ọmalịcha egwu nwanne m nwaanyị kụrụ ọ na-akpọ naked wire ebere Egbo nwanne I don't need to tell you ihe need na abụ jos nnọrọ ebe ị na-afere ba maka mụnwa nwanne ntinye egwu a ị ga-eye ihe ekwu n'egwu a ga na-agwagodo gị na mụnwa bụgodo naked wire I dey shock anyhow naked wire ma ọ ga-enye mbụ ma onye anyị bụ nwa ya we nwa ọgbụgba ndụ nwanne we are naked wire we dey shock ihe na-agwa gị ya na nwanne ọ bụ na ị gebere egwu a ị na-doubt ya ị chọrọ ịfụ ya the doubt say I no fit shock you all those gossipers all those ndị si na ya ga-aga n'iru nshọkụ agị mgbe ị doubt gaa na YouTube confirm onye na-agwa gị ebere Egbo I am a naked wire ana m ashọkụ nwa ọkpụkpa ndụ onye ọbụla zere onwe ya maka na abụkwa m nwa ọdụm abụkwa m nwa ebube abụkwa m nwa ọdụm abụkwa m nwa ebube abụkwa m naked wire ịmana na m ashọkwa egwu anaghị atụmo egwu anaghị atụmo n'ezie nụ na mbụ n'ụmụ nwa eze ma ọnụ onye ọbụla zuru ike onye ọbụla zuru ike onye ọbụla zere onwe ya maka na abụkwa nwa egoli ana m emezi ya nga ebere nwa na-etikwa mkpu n'okolu na-asịkwa Chineke bịakwa gọzizie m ezi ebezekwu n'ibe n'igwe na-agọzi ana-adozi ya ogini na-emezi kedu ihe na-eme ka obi anwụli ntinye ọkwa Jizọs